with Ngozi. Onye a bụ Nebukadneza. Ọ bụ eze Babylon. Babylon bụ obodo buru ibu ma jupụta n'ọtụtụ mmadụ. N'ime obodo ahụ, enwere enyi atọ. Aha ha bụ Shadrach, Meshach na Abednego. Ha hụrụ Chineke n'anya ma na-efe ya site n'obi ha niile. Ha bụkwa ndị ọrụ n'ụlọ eze ahụ. Nebukadneza nwere nnukwu mpako na nganga. Otu ụbọchị, o wee sị, rọọrọ m nnukwu onyinyo ọlaedo. Mgbe a rụchara ihe onyinyo ọlaedo ahụ, Nebukadneza nyere iwu, mgbe unu ga-anụ ụda opi na ọja, mmadụ niile ga-akpọ isi ala nye ihe onyinyo ọlaedo m. Onye ọbụla jụrụ ịkpọ isi ala, a ga-atụba ya n'ọkụ. Mgbe ụda opi na ọja malitere, mmadụ niile kpọrọ isi ala, mana enyi atọ ahụ jụrụ ịkpọ isi ala. Ụfọdụ ndị Chaldean gara gwa Nebukadneza, eze, ị ga-adị, mana eze, gị onwe gị nyere iwu na onye ọbụla ga-anụ ụda opi na ọja ga-ada n'ala kpọọ isi ala. Mana ụfọdụ ndị Juu, Shadrach, Meshach na Abednego, ha egeghị okwu gị o. Nebukadneza wee wee iwe nke ukwuu. Ọ sị, kpọtanụ ha ebe a. Anụ m na unu jụrụ ịkpọ isi ala nye ihe onyinyo ọlaedo m. Ngwa kpọọ na isi ala nye ihe onyinyo m kịta, ma ọ bụghị ya, aga m atụnye unu n'ọkụ. Enyi atọ ahụ wee zaa ya sị, Chineke anyị nwee ike ịzọpụta anyị, ma ọ bụgodị na ọ gaghị azọpụta anyị, anyị agaghị akpọ isi ala. Nebukadneza were iwe nke ukwuu. O wee nye iwu, kedu ha ụdọ, mee ọkụ ahụ ka ọ dị ọkụ ugboro 7 karịa ka ọ na-adị. Tụbanye ha n'ọkụ. ha tụbanyere ndị enyi atọ ahụ n'etiti ọkụ ahụ. Agaghị m efe chi ndị ahụ eji aka mee, chi ndị ahụ eji aka mee. Agaghị m efe chi ndị ahụ, agaghị m efe eji aka mee. Agaghị m efe chi ndị ahụ eji aka mee. Ka Nebukadneza lere anya, ọ sị, Ọ bụghị mmadụ atọ ka anyị tụbanyere n'ọkụ. Mụ onwe m na-ahụ mmadụ 4 na-agagharị n'ime ọkụ, ma ha emerụghị ahụ. Nebukadneza wee tie, Shadrach, Meshach na Abednego, pụtanụ. ha pụtara n'ọkụ ahụ, mana ọkụ erughị ha ahụ. Akwa ha ereghị ọkụ, ma isi ọkụ apụtaghị n'akwa ha ma ọ na ntutu fa. Nebukadneza wee sị, Chineke nke Shadrach, Meshach na Abednego dị ukwuu. Ọ dịghị chi ọzọ nwere ike ịzọpụta mmadụ otu a. Nebukadneza wee nye iwu sị, Onye ọbụla ga-ekwu ihe ọjọọ maka Chineke Shadrach, Meshach na Abednego, a ga-ata ya ahụhụ, n'ihi na ọ dịghị chi ọzọ nwere ike ịzọpụta mmadụ ka chi ha. Nebukadneza wee kwalite Shadrach, Meshach na Abednego n'ọkwa dị elu n'ala Babylon. Ihe anyị na-amụta n'akụkọ a bụ na Chineke na-echebe ndị nke ya. Anyị ga-atụkwasị ya obi dịka Shadrach, Meshach na Abednego. Anyị kwesịkwara ime ihe dị mma, ọ bụgodị na o siri ike, ma ọ bụ na ọ ga-ewepụ anyị ihe n'ahụ. Akụkọ nke a agwụgo. If you enjoyed that video, please give us a like and don't forget to subscribe. See you in my next video. Bye. Agaghị m efe chi ndị ahụ